Form bidogo di rap nwanne ka iwoji tukwa nzu nke abụkwa omenala anyị chukwu abịa manya akpọkukwa nne gị okwu ndị a na kunu bịaza n'anyị si adịm black and proud ezigbote nwa Igbo nnolugodo ofesi nga na-eri onugbu with offense alanya na abụ asụrụ asụ mkpobi n'isi ewu ya na abacha agwọrọ agwọ nwanne nye m mmanya ọkụ ma ibute nkwụ ọcha ibupu champagne na mabụrụ onye ọcha las egwu ọnwa n'ụwa mgbede ịkpọlụ m egwu Ọsadebe maọbụ Oliver dị Kokwe highlife ebili maọbụ egwu ogene ịfụalụ m ọja ka mgbe egedege Igbo nwere top men na politics na gọọmenti business na military juese na rịarịa na main market ndị Igbo na-egbu ozu bie every weekend ọ dị ka mara na Jizọs bụ onye Igbo mgbata ntị na ana ka nke ọlụ gị ilo Igbo na-anụ ụwa uwe mebie ekwulisakwa na nwunye owite ego ihe ọkwa ịma na ndị Igbo na-agba mbọ ma hụ mana na brọd anabata na yo city ya ga-abụzi yo landlord echefula